Ọpụpụ isiokwu nke 15. Mgbe ahụ Moses na ụmụ Izrel na-abụkuru Jehova abụ a, ha kwue sị, ka m bụkuo Jehova abụ, n'ihi na o biliwo elu nke ukwuu. Ịnyịnya na onye ọ na-ebu, ọ tụbawo ha n'oké osimiri. Ike m na abụ ọma m ka abụ. O wee ghọọrọ m nzọpụta. Onye a bụ Chineke m ga-emekwa ya ka ọ dị elu. Chineke nke nna m ga-ewelikwa ya elu. Jehova bụ onye agha, Jehova bụ aha ya. Ụgbọala Fero niile na ụsụ ndị agha ya ka ọ tụfuworo n'oké osimiri. Ndị isi agha ya arọpụtara arọpụta, ha emikpuwo emikpu n'oké osimiri uhie. Ogbu mmiri na-ekpuchi ha. Ha arịdawo na mmiri dị omimi dịka nkume. Jehova, aka nri gị, nke dị ebube n'ike. Jehova, aka nri gị na-etipịa onye iro. N'ịdị ọtụtụ nke mbili elu gị ka ị na-akwada ndị na-ebili megide gị. Ị na-ezipụ iwe gị dị ọkụ, o richapụ ha dịka ahịhịa ọka. E were iku ume nke oghere imi gị mee ka mmiri tụọ obo. Urughuru mmiri guzoro onwe ha ọtọ dịka obo. Ogbu mmiri rarụrụ arụrụ n'obi oké osimiri. Onye iro sịrị, m ga-achụ, m ga-eru ha arụ, m ga-ekesa ihe m kwatara. Mkpụrụ obi m ga-ejupụta na ha. M ga-amịpụ mma agha m, aka m ga-anapụ ha ihe niile. I were ifufe gị fee, oké osimiri kpuchiri ha. Ha mikpuru dịka opu n'ime mmiri dị ebube. Onye dịka gị n'etiti chi niile, Jehova? Onye dịka gị dị ebube n'ịdị nsọ? Onye a na-atụ egwu n'otuto niile, na-eme ihe ebube dị iche iche. I setịrị aka nri gị, ala eloo ha. N'ebere gị ka i duworo ndị nke ị gbapụtaworo. N'ike gị ka i duworo ha nwayọọ ruo ebe obibi gị dị nsọ. Ndị ọzọ anụwo, ha amaa jijiji. Ihe mgbu egbuwo ndị bi na Filistia. Mgbe ahụ ka obi lọrọ ndị isi Edọm mmiri. Ebulu nke Moab, ọma jijiji na-ejide ha. Ndị niile bi na Kenan agbazewo. Oke ụjọ na oke egwu na-adakwasị ha. N'ịdị ukwuu nke ogwe aka gị, ha nọ jụụ dịka nkume. Ruo mgbe ndị gị ga-agabiga, Jehova? Ruo mgbe ndị nke ị nwetara ga-agabiga? Ị ga-eme ka ha bata. Ị ga-akụkwa ha n'ugwu nke ihe nketa gị, bụ ọnọdụ guzosiri ike imeworo, ka o wee bụrụ ebe ị ga-ebi, Jehova, ebe dị nsọ, Onyenwe anyị, nke aka gị abụọ meworo ka o guzosi ike. Jehova ga-abụ eze ruo mgbe niile ebighị ebi. N'ihi na ịnyịnya niile nke Fero, ha na ụgbọala ya niile, na ndị ịnyịnya ya, bara n'ime oké osimiri. Jehova wee mee ka mmiri nke oké osimiri lata n'arụ ha. Ma ụmụ Izrel jere ije n'elu ala akọrọ n'etiti oké osimiri. Miriam, bụ nwanyị amụma, bụ nwanne nwanyị Erọn, wee were egwu otiti n'aka ya. Ndị inyom niile wee chịrị egwu otiti na ite egwu soro ya pụọ. Miriam wee zaa ha sị, unu bụkuo Jehova abụ, n'ihi na o biliwo elu nke ukwuu. Ịnyịnya na onye ọ na-ebu, ọ tụbawo ha n'oké osimiri. Moses wee mee ka Izrel si n'oké osimiri uhie bulie ije
ha wee pụọ baa n'ọzara Shua. Ha wee jee ije ụbọchị 3 n'ọzara ahụ, ma ha achọtaghị mmiri. Ha wee bịa rue Mara, ma ha apụghị ịṅụ mmiri nke Mara, n'ihi na ilu ka ha dị. N'ihi nke a kpọrọ aha ya Mara. Ndị Izrel wee tamu ntamu megide Mozis sị, "Gịnị ka anyị ga-aṅụ?" O wee tikue Jehova. Jehova wee mee ka ọ hụ otu osisi, ọ tụba ya na mmiri ahụ wee dị ụtọ. N'ebe ahụ ka o doro ụkpụrụ na ikpe nye ha. Ọ bụkwa n'ebe ahụ ka ọ nwara ha, sị, "Ọ bụrụ na ị gee ntị nke ọma n'olu Jehova bụ Chineke gị, ọ bụrụkwa na ime ihe nke ziri ezi n'anya ya, ọ bụrụkwa na ịṅa ntị n'ihe o nyere n'iwu, ọ bụrụkwa na idebe ụkpụrụ ya niile, ọ dịghị ọrịa ọbụla nke m tinyere n'arụ ndị Ijipt m ga-etinye n'arụ gị, n'ihi na mụ onwe m bụ Jehova nke na-eme ka arụ dị gị mma." Ha bịarue Ilim, ebe isi iyi 12 na ọgụ nkwụ 310 dị. Ha wee maa ụlọ ikwu ha n'ebe ahụ n'akụkụ mmiri.